Igbo mụrụ nze Igbo mụrụ ọzọ ama n'ọnụ ga-asịzi ọka anyị ga-esi bụrụ nya bụ egwu bata ọkwa eburu bata eburu bụpụ maka na ofu onye nke anyị gụrụ egwu gụrụ sị eburu gbago eburu gbada ya ka otu aka sanabata ya bụ nke nwebụ onye Igbo nke nwebụ onye na-esoro nyere anyị n'anya bụ mmemme pụrụ iche ọ ka bụkwa n'oge ilu Igbo ka anọ mana aha nka bụ maazị Anthony Anabara onye nke na adị emebe ya ma oge dịka oge a rue ịma ịbịa n'inu Igbo a anyị na-eji nwa inu neba anya na ndụ nke mụnwa na ndụ ndị Igbo niile. Gịnị bụ ihe aha eji maka ya atụkwa n'inu? Onwe ya ọzọ eji maka ya atụ iji mee ka okwu gaa dịka o si kwesị, maka na ọ nwere ihe eji mara mba. Ihe eji mara anyị nwa bi Igbo bụ Igbo, ọ bụkwa ndị nke ma mama tell me say I be Igbo. Ihe eji mara Igbo bụ Igbo bụ na ọ na-eme anyị nọkọ anyị ewere nya bụ inu maka nke nwa na-esonyere m taa ị nwere ike na-ajụ ọ bụ gịnị bụ inu? Inu ka bụ mmanụ aha ndị Igbo ji eri okwu. Mmanụ dịkwa ọ ka bụkwa inu ka atụ mmanụ dịkwa maka na enwere mmanụ nke a na-agbanye n'afere were esuru ji na-eri, nke aha dịkwa mma, mana inu bụzi nke aha eji esuru nwanya bụ usoro mkparịta ụka. Ọ wee bụrụ ya mere na Igbo na-atụ n'inu si na ọ na-eme ọ dị ka ọ dị kpọbakwanụ, ọ dị ka ọ dị egoro. Ya bụ na ewere inu tụọ okwu ọ ewere inu kwuo ya bụ okwu. Ndị makwa inu ewere inu saa maka a na-eji inu akọwa inu ọ bụrụ ka esikwu ya n'okwu. Nke nwa nwere ike ọ bụrụ na nghọta nke gị na-abịatụ nwantịntị maka na ị ka na-amụ ya bụ inu amụ. Aṅụ na ngwọ na nkwụ na-abịa inu ka m tụrụ ugbu a. Aṅụ na ngwọ na nkwụ na-abịa ị na-esonyere ya bụ ihe mmemme ilu Igbo nghọta gị na amamihe akọ na uche gị na-abụghanye ebe inu dị. Ya mere Igbo ji na-ekwu n'okwu sị na ihu ahụ ụzụ agha amaghị akpọ ogene ya nere egbe anya n'ọdụ. Nke nwa bụ onye inu na-amasị ị nwere ike ọ bụ na ịmakwa ha na-atụ ya nke ọma mana ị nwere mmasị na ya, ị na-esonyere ndị na-atụ inu, ị na-amụta inu, ị na-egekwanụ ntị n'onu ndị ichie abụghị nna ahịa ndị agha nwụrụ anwụ. Ichie onye ọbụla bụ onye ichie bụ onye okenye. Ị mara ọtụtụ ụmụazị gụziri akwụkwọ n'obodo mepere emepe ịsụzere ha Igbo bụ Igbo, Igbo bara ime, Igbo aha na-akpọ Igbo izugbe ha anaghị aghọta maka ọ na-eme ịkpọ nna anyị ochie ọtụtụ eche nọ nke ntụgharị ya na n'onu bekee bụ ancestors. Ndị ochie ndị ichie bụ ndị okenye, the elderly people. Ị na-esonyere ha na-ege ha ntị n'onu ị na-afụ ka esi etinye ya bụ inu n'ahịrị maka na Igbo nekatara anya fụ na nghọta ụmụazị na ya bụ ilu Igbo nwezi ka o si gbata akwụrụ wee hazie ihe mmemme a ka e wee a na-amara ya bụ nwata awọ ese a na-agwa ya okwu awọ n'ikpe okwute ka a na-arụrụ ya aka maka na Igbo si na azụ awọ na okwute na-eyi. Mere Igbo ji gaa n'ihu tụọ inu si ọ na-adị mma ịhụ nkịta akọrọ egosi ya ka ọ ghara ịdị aka tụrụ ya mbọ maka ịma na uche dị aghụghọ. Ya mere uche ji bụrụ akpa onye ọbụla ekoro nke ya. Mana nke nwa bụ onye na-esonyere m o nwere inu ahụ Igbo tụrụ. Igbo si na amakwa na ebumnobi onye ka akpa asụ nri maka ama ha ka ọsụsụ ya ọkọghara. Ịghọtago amaghị ebumnobi onye ka akpa asụ nri mana ọ na-eme abịa afọ ka ya bụ ọnọdụ si gbatakwụrụ. Okenye bụ okenye ndị ichie ga-asị
si aṅụ na ngwọ na nkwụ na-abịa si hapụ ya bụ egwu ka ọ kpọọ ikiri ka amara ka uche ya dị, maka na Igbo na-atụ nsọ na-eme egwu kpọọ ikiri amara ka uche ya dị. Mana nke ka njọ na ndụ mmadụ bụ na ọ bụ na na-ene gị anya na ị na-achọ ime ihe ekwesịghị ekwesị ma ọ na ihe ị na-emehụ nwere ike inwe ka ọ dị, imechakwa mee ihe ahụ ka esi chee na-eche ma ka esi kwu ya n'okwu, ịma na ihe ahụ Igbo tụrụ n'inu eme na Igbo si na nke ka njọ bụ ịma nwata ọnụ ọ daa n'ụkwachi ya. Ịnụ ha na-atụrụ nsị na ọ na-eme ama nwata ọnụ ọ daa n'ụkwachi ya. Ịma na ndị mmadụ si na ọnya na ọnwa taa mgbe ka ọ ghara ime ihe a emechakwa gị nwa bụ onye mee ihe a bụ ihe jọrọ njọ. Ya kpatara o ji adị mma mgbe ọbụla mmadụ na-eme ihe ya were akọ were uche, maka na ọfọ ka ide eji awa ana. Ihe niile na-asị arị n'elu ụwa Igbo tụrụ inu si na ka o si so onye agaghị ana. Mana gịnị ọzọ bụ ihe afọrọ afọ? Ihe afọrọ afọ na ndụ mmadụ ga-eme omee. Igbo bi mmadụ ezuo oke dịka Chukwu siri kee ya, dịka ebumnobi ejiri kee mmadụ, maka na ọ nwere ihe na-abụ na-akpasa ndị mmadụ anya n'ụwa. Gịnị bụ ihe ahụ? Ihe na-abụ na-akpasa anya abụ gịnị bụ ihe ahụ ekwesịrị ime? Gịnị bụzi otu esi eme ya? Gịnị bụ ihe ekwesịrị ime? Gịnị bụzi otu esi eme ya ugbu a? Ihe a bụ ihe ekwesịrị ime na otu esi eme ya ugbu a bụ ihe mụ na ọ ga-ekwu echi, maka na anyị ga-adị ka echi anaghị agwụ agwụ. Anụ na taa echi bụ nta. Ya mere gị nwa bụ onye ọma, aṅụkwana ngwọ dịka nsikwu na mbido na nkwụ na-abịa. Sonyere anyị n'oge dịka oge a echi niile mgbe anyị ga-agwa gị gịnị bụ ihe ekwesịrị ime na gịnị bụzi ihe a na-eme ugbu a. Aha nka bụ Maazị Anthony Anabara Onye. Ka emebe nke ahụ unu maara nke ọma.